You're welcome. Welcome to today's special edition. I want to welcome you all today, the first day of June 2020. You're highly welcome. You're highly welcome into this great day, this great new month. I pray that the God Almighty will keep us, protect us this very month.
We are starting off right away, as usual, with this great man, Brother Chika Opala. He is from Anambra State, if I'm not mistaken. Anambra or Imo, Enugu State, anyway. He's a very great guy. Thank you, my dear Ezoku Bondo. Ezoku Bondo ya Dregema Chineke Goziegi. This is new month. Ya Dregema, my brother, may God bless you. My brother Ezoku Bondo. Exactly, the truth is life. Without wasting our time, I just urge you, please, as you're joining, try to invite others to join us, because we are going to discuss something very, very important today, and you will benefit from it. I will benefit from it. So before we break the cake, I want us, please, try to invite as much as possible to join us this time. We have a little thing that is trending around the globe since 2-3 days ago, and more especially after this morning today. Something is happening in our land, and a lot of things, that by the special grace of God, I'm going to speak and touch one or two things today before I go out from the air. Basically, I always like to speak in my language, my mother's tongue, Igbo. But I'm trying to contemplate today if it's possible, because I am a man that loves my language. I don't want people to, reduce my language to nothing. I don't want people to, to think that English is the best. English is for the English. Yeah, but my own, as you can go to China, Chinese people speak their language. You go to Germany, Germany speaks their language. You go to Spain, Spanish are there for their people. Whenever you come to Spanish, you must speak Spanish. You come to France, or any speaking French countries. As soon as you get there, they will urge you to speak their language. I met some police officer one day in France. When I spoke with them, I pretend that I don't hear French. Now I speak to them in English. When I tried to spoke with them, they responded. They told me, ici, which means here. Ici, nous parlons pas anglais. Ici, c'est la française. Nous, on parle français. Ici, nous, on parle pas anglais. Ici. Here. We are not speaking English. We speak French. I am telling you, this thing happened in France a few years ago when I was in France. What I'm trying to tell you is that I always like to speak my language, Igbo, because I want my language people to know how important that language is, how precious, how powerful that language is. I did not stop there. I even put it in my resume. Whenever you ask me the language that I speak, you will see it in my resume that all those things were stated there. Igbo is the basic. So I love my language. So for that reason, my brother, my sister, you're highly welcome.
I have to start this program fully with my own language. If you don't understand it, please, I'm very, very sorry. Please, I'm very, very sorry that you will not or may not understand it. Forgive me, follow it up in a short time or any time you want. You can also please to say something about it, okay? Basically, in my own way of doing things, I don't like distractors. You know, some people specialize in distracting your attention. Some people, they like to distract. They want to distract your attention. Then it's like they work. That's what they specialize on. They are, the Bible called them the Pharisees, and those Pharisees, they always stand at the entrance of the door. They will not go in, they will not come out. They specialize in that. They don't do any other thing. They just stay. The Bible says that they stayed just right on the entrance, right? The entrance of the door. They don't go in, they don't come out. So, and my people say that, you know, when rain is falling, there are some rain, whenever that rain started, you will just go and bring something, put under so that you can fetch water. But my dad told me that not every water that fall, every rain that fall, you are going to look for drinkable water. Omonande wone yadronuma. Ọka ụkwa nwanne unu wo ahụ eziokwu ekwuchi eziokwu aka akwụcha ya kwuo ya nke mbụ n'ụwa niile. Ha anyị na-ekwu eziokwu ụmụnne. Ọtụtụ ndị na mba na m ekele ụmụ Igbo ebe niile n'ụlọ taa. Ebe niile n'ụlọ ya dịrị unu mma. Ya dịrị unu mma n'ụtụtụ, ya dịrị unu mma n'ehihie. Ya dịrị unu mma n'abalị. Na-atụfughị mgbe ana m asị ya dịrị unu mma, ha awụ abalị mbụ, taa awụ abalị mbụ nke ọnwa isii n'ime afọ 2020. Ana m asị ya dịrị unu mma ụmụnne. Ana m asị nke onye shiri ya zere. Na-atụfughị mgbe onye anyị ji malite mmemme nke taa, nwanne anyị nwoke a na-akpọ Chika Ọkpara, onye a bụ onye Enugu Anambra steeti ka m gara ikwu onye, mana ọ ga-awụ n'otu n'ime obodo a. Isiokwu anyị taa, omeri na-ezo n'igwe. Na-atụfughị mgbe aga m apụọsị egwu ya si ya cheredụ nwanne anyị nwoke Chika gbalịala ya dịrị gị mma. Anyị mana anyị ga-ala n'eluigwe, mana n'ụwa ebe anyị gara n'ọgbọ anyị ga-emekwana ya wuru ebe obibi nye anyị niile. Enwere okwu dị mkpa nke m ji bịa taa. Biko arịọ gị, ya wụrụ ma nke ahụ ị chọrọ n'onwe gị, ị chere na ọ ihe dị mma ị chọrọ ikwu, nwanne biko. Ndị Facebook kwuru sị gịrị nọ n'obi gị, ọha edere ga nga ahụ je kwuo ya, ụwa hụ ya. But nke n'ime nke m na-ekwu ka awụhe nọ m n'obi. Echeghị m na ị ga-agwa m he m ga-ekwu. Enwere m he m chọrọ ikwu tutu m abara na mba ụwa. Enwe arịrịọ he m na-arịọ gị, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko. Awụchaghị m ndị otu ahụ ndị na-eje ele ndị mmadụ he na-abịa ikuku, he na-aka ikuku ọkpọ. Ịgwakwara m ka ikwukwere nke a, awụ m ndị otu ahụ. Ana-eme m otu ahụ ụmụnne, n'ihi gịrị onye ọbụla masị nna mụrụ m sị good morning morning, ọwụ ụgwọ emere kwụọ ya mgbe ahụ. Ikwere mmadụ good morning sa ya sị gị morning, ịmara kwụọ ya, ya zụrụ ya, ya kwụghachi gị.
ya zọghachigị ndewone na ya dụrụ na mma. Na mgbe ana m amalite njem a na-atụfughị mgbe na-asị taa wụ abalị mbụ n'ime ọnwa isii n'ime afọ 2020. Ana m asị taa ọ ga-adịrụ unu mma n'ụtụtụ, ọ ga-adịrụ unu mma n'ehihie. Aga m arịọ Chineke osekpụrụ ụwa onye kere eluigwe n'ụwa ka ọ gọzie unu n'ime afọ a. Dịka anyị nọgidere coronavirus otu m ji elewu ya ike agwụkwala ya, ike na ya agwụ ya. Nna mụrụ m sị mgbe okotoko dara arụ pịa ọrụ ka ole ma agwụwala. Ya wụ na ile anya te ga-ahụ na ọ dị ka gonora ọ na-agbatụla, ọ gara agbatụchabekwa na ọ na-alọtụle. Na anyị wụ ndị dị ndụ taa, anyị erule n'oge anyị nọ taa, gafeela ọnwa 5 n'ime afọ. Anyị ga-anọ n'ọnwa 6 nke wụ ọkara n'ime afọ. Ekwenyere m na onye nwaanyị ọwụ dike na agha. Nwoke awụ akpụka, nwoke awụ akpụrụ achịa, nwoke awụ dike, nwoke akara aka. Onye a duchara anyị eru taa n'ihe ọtụtụ unu hụrụ imerime ndị nwụrụ kemgbe konora malitere n'ebe anyị na anyị nọkwa na-awụ mgbe anyị na-aga na-azọchikwula ala ike. Mgbe asị ebeliri onye ọbụla barụlụ ya kpọchie ụzọ anyị arịba anyị echekwa ma elekwa anyị ala ahụkwa ga ahụ na anyị nọkwa na-aga nwanne. Anyị arịbachala ime ụlọ anyị jee debere na-enyokwe ndị a akwa nga anyị na-asa, anyị kwọwa aka anyị na-akwọ, anyị saa ọnụ anyị na-asa, anyị saa isi anyị na-asa, anyị akpakwa akala ihu anyị akwụsịkwa. Anyị ọbụla gwara anyị eme anyị eme ya. Unu ma ndị Igbo, unu mana nna mụrụ m sị nwaanyị ihe na-eshiri ike, nwaanyị ịmụ nwa na-enye nsogbu. Otu ọbụla iji si ya dọwa okwu dowe ya edowe, ngwa nọkpụrụ otu a nwa ahụ ọ chọrọ ilere ma ga ịmụ na nwa amụ. Ndị a gwakwa anyị sa anyị fụchiwe ọnụ, anyị fụtawa anyị mechie ọnụ anyị na anyị nwekwenere choice. Ụmụnne anyị gakwa efuchi ọnụ, ndị mmadụ na-afụchikwa ọnụ. Mgbe m bara ụlọ echiche mmabịa chewe n'ime ndị a niile ahụrụ anyị ihe n'anya. Ụmụnne iwe were unu biko, ndị a niile ahụrụ anyị ihe n'anya n'ụdị a. Unu kechiwe ọnụ, unu kwọwakwa aka, unu ndị enye ha anyị ọkụ latrik ka anyị ji ahụ ụzọ. Adịghị ka enyere anyị, anyị enweghị ezigbo ụlọ ọgwụ, adịghị ka enyere anyị ya. Ndị ahụrụ anyị ịhụkwa m na ịhụnanya ndị Afrịka. Chineke nyere anyị aka, but n'ime ihe niile unu onye nyere anyị aka oke mmụọ ka ibi ọhụm na-eji akpọ ya wụ Jehova nke usu na-eke ndaga. Ma anyị kwụrụ aka ma anyị akwụ ha aka anyị na-aga. Enweghị unu ma ka gbara ma anyị agharị ewu na ihe niile ndị a ndị anyị nakwa akụ ihe nnọkọ ha ṅụchia nkwụ ha gara ahụ eje asị ekwekwela ekele aka. Ndị anyị gwana m ada ekele aka ị na-ekwe ekele aka. Nwa bekee hụghị ha nọ n'otu a, ndị ka anyị hụghị na anyị m aka gịrị na-eme na Jehova ka ewu dachike nwoke ka akara aka. Ama mma nga ịsọ ka ahụ anyị ngwụ ndị Igbo n'anya karịa ndị ọzọ. Ịghọtakwa asụsụ m adị mgbe m sị ọhụ ha ndị ọzọ na anyị gakwa ịhụ otu onye gị idewere mmegbu ose amhọ ga-asị Chineke ndị anyị ha anaghị achọta kpọmkwem ịhụ ha ihe i kwuru. Ha nọgharịa ya ụdọ ọzọ ịma ọka ọtụtụ na-eme. Ọtụtụ ndị ahụ na-eme ihe dị otu a anaghị ahụ ha ọma, ha akpụ ya hụ ọjọọ, ha ịhụ ha ọjọọ, ha esi ha ahụ ọma. Ọha ahụ enweghị ime mmadụ gị iji lee otu nwanne anyị. Aga m eru ebe ahụ asị ngwugwala akpa anaghị eme ya aka. Na mmalite anyị ka nọ na okwu mmalite anyị na ihe gbasara afọ ọnwa ọhụụ nke anyị bara n'otu anyị ji gabiga ọnwa ndị gara aga site n'ọnwa 3. Anyị nọ na ihe nkuru ofu obi na ọrịa nke ndị chanchọm wetere. Ọhụ anyị maara ndebe ahụ ebe ọrịa ahụ isi malite, ọkwanị ndị anyị maara ndị via. Ndị a mgbe ọrịa malitere ntụtụ ndị tara echiche
egwu anyị na-arụ ebe ọrụ ike ahụike anyị dawakwara echiche mgbe asị gị mgbe egwu anyị n'ụtụtụ n'ehihie anyị na ndị mmadụ na-emekọ ihe abịa gwa anyị sị anyị onye ọbụla akpakwala aka anyị ma eso ha ya ma Chineke nyere anyị aka anya na-agakwa n'ikuku na-abata na-eme ihe niile anyị ka dịkwa ndụ rule taa wụ abalị mbụ n'ime ọnwa 6 ụmụnne anyị akaala nka Chineke ya nara ekele enweghị ụmụnne anyị ndị nwụrụ na enweghị ndị nwụrụ anwụ anyị dịcha ndụ daohe nyere anyị nsogbu agụụ unu mara nsị agụụ nwere olileanya ọ na-agụgbu mmadụ ya dụrụ na mma ụmụnne enwere m ekele pụrụ iche nke m na-ekele otu nwaafọ Igbo otu n'ime nwaafọ Igbo kara aka otu n'ime nwaafọ Igbo nwanne anyị nwoke a enwere otu ihe o mere dị omimi n'ime izuụka gara aga ọ gbara mbọ kemgbe ọnwa ole ma ole taa nwanne anyị nwoke a na m ama ikele gị wụ onye isi ndị Igbo love themselves bụ nwanne anyị nwoke Matthias ya Ozeakụ Kọwezeakụ biko mkpọtara ya mama kpọta ha ya ịmara na onye m na-ekwu onye isi ndị Igbo love themselves nwa okorobịa ana m ekele gị ma dị ndị hụrụ gị egwe m ahụna gị eziokwu wụ ndụ ahụna gị chifu eziokwu wụ ndụ ahụna chukwu eziokwu ekpuchi eziokwu aka ekpucha ya kwuo ya ahụna gị nwa okorobịa biko onye hụ nwanne anyị nwoke a bụ Matthias Ozeakụ Kọwezeakụ otu n'ime ihe biko unu kelee ya nwa okorobịa gbara mbọ nga ọ dị ukwuu n'otu n'ihe nwere otu nwa obere nwa nke ọ kpọrọ gawa India site na mgbamonye ego nke ụmụ Igbo dị iche iche n'ụwa niile dị iche iche dụkara sị ngwa jee dọọ nwa ndụ unu amara na adịghị ụlọ ọgwụ anyị nwere ebe anyị nwere ịgada ụlọ ọgwụ ga amara ma ọwụ ya ma ọ wụghị ya adịkwaghị ma anyị na-ekwukwe ka ahụ n'ihi ka ha ghọọla oburu mpụta ụwa anyị ga-arịọ Chineke ka ọ gbanwee ya n'oge adịghị anya nwanne anyị nwoke a bụ Matthias Ozeakụ onye isi Igbo love themselves nwanne m nwoke ya adịghị mma nna ewu mmadụ ịdọcha ịkpọrọ nwa okorobịa nwa n'afọ 12 ka ọ gịnị kpọrọ ya ọ dị n'aka nwa eke dịka na-akpọ nwa obere nwa ahụ onye eke akpụ tuli ya buru ebu enwere ọrịa nwa okorobịa kpọrọ ya gawa site na ịgba onye ego nke ụmụ Igbo niile dị iche iche dụklara so were tiri aka kpọrọ nwa gawa obodo India keka nke bịara mee adọgidere nwa ndụ hụ na nwa emegidere ya wụrụ na ọ dị n'aka nwa ike mechara nwụọ na izuụka gara aga o wutere m nke ọ dị ukwuu wutekwa ụmụ Igbo ndị niile dị iche iche keka nke nwa okorobịa hapụrụ ezinụlọ ya bụ Maazị Mr. Matthias ana m asị kara obi gbalịala mana ekpere m na-ekpe Chineke ga-agọzi gị nwa okorobịa bụ Matthias onye isi Igbo love themselves aka ọrụ ga-agbafala ihe isoro na idela aha gị na akwụkwọ nke ndụ ọwụdị ndị awụdị ndị egwe ka anyị na-eji akpọ ebe ọbụla anyị nọ mgbe mmadụ na-echefu onwe ya na-adọ ndị ọzọ na-achọ ka ọ dịrị ndị ọzọ mma ọwụdị ndị egwe ka anyị na-eji asị ọwụ ndị wụ mmadụ ndị awụ ndị ekwesịrị ọwụrụ na-efe ha sị masị m fewe ya n'ihe akwụkwọ nsọ sị na olee otu iji ahụ Chineke n'anya onye na-amaghị onye ọwụ mana gị ele mụọ nwanne gị na-ahụ anya ga-akpọ ya asị ya sị ịhụnanya ka ahụ ụgha ị ga-ahụ m n'anya ị ga-ahụ mụ ịhụnanya n'anya ọwụ ịbịakwute m ka dịka ebe nkịta na-alụ ọgụ bịa geje wuru onye nsọ n'ime ụlọ chọọchị kpechaa afụta nwanne ọweghachiwadị Chineke hụ Chineke amaghị onye wụ nwa okorobịa wụ Matthias
Izako ana m asị ya dịrị gị mma nna. Otu iji gbalịchaa ebe ọ dị ukwuu. Adịbele onye m hụrụ wụrụ na onye nwere ike isi ya bịa kelee gị. N'ihi asị na ikwuru na ndị Igbo nwụọ na ga bịa hụ ha mechia mma. Esi ndị Igbo ndị iberibe gboo ga hụ ha mechia mma. Esi ha ala ndị Igbo onwekwu ndị niile nọ n'Igbo apịchara ha apị adịke nwekwere utu ga-abịa hụ ha mechia mma chụwa mata ya zigbuo ya ịgwa hala ndị Igbo gboo si ndị Igbo ọ dịka onye gụrụ akwụkwọ ga-ahụ ha ndị prọfesọs Igbo afọchi ya dewe akwụkwọ jụọ nwa okoko ka ịhụna ihe niile emegheche ha fụrụ ezinụlọ gị hụrụ m anya na ụmụ ejima gị abụọ dị ịhapụrụ ha hapụ nwunye ọma gị gbara gawa India ijiji zọọ nwa okorobịa abụọ dị n'aka nwa ike ndụ kemgbe ọnwa ole ma ole taa ka nke coronavirus ekpuchigodo n'ụzọ inwefu ha kweke ime otu iji kwuo nwanne m nwoke asị m gị ya dịrị gị mma nna ịhụ na mbọ niile gbagha ma ndị gbagha ma ndị imeghe tumọ ndị a ụlọ ma ha na-akpọ tumọ ma ndị gbara ọsọ enyemaka n'ụzọ dị iche iche ana m asị taa ka m na-asị ya dịrị gị mma nna ya onye nwe m gọzie gị n'ụba jide ka iji ahafụkwala ya aka ma ọlị n'ihi ihe dị mkpa awụghị mmagide ọsọ wee gbagide ya iru isi njedebe nwanne m nwoke Mathias Ezeakụ ya dịrị gị mma nna ana m eji ohere a na-akasị gị obi n'ihi mbọ niile gbara n'ebe nwa okorobịa n'ọbọ dị n'aka nwee ike mechaa ya nwụọ onye ka eliri n'abalị ole ma ole gara aga n'ala India. Ana m asị ya ịgbalịrị oke nwere ike na-asịkwa nne ya kasị obi ezinụlọ nwee ike kasị owu nwanne anyị nwoke ọdịnaka nwee ike kasịrị obi ọwụ tọleji akpọdụkwa ụzọ ma nne ya fuo n'ihi mbọ niile ụmụ Igbo gbara mbọ ya wụrụ na oji otu ahụ dị. Ana m asị ya dịrị gị mma mgbe ị ga-ala mgbe ị ga-aga ya dịrị gị mma dịrị ụmụ Igbo niile mma ana m ejikwa ekene na-ekele ụmụ Igbo oke mba ndị nọ n'India ndị gbakọrọ ehieli nwa okorobịa kwanyere ugwu nọrọ n'igwe sụọ n'asụsụ Igbo unu oke mba Igbo asị na-eji alụ ụwa alụ mmụọ lọkwa ụwa agakwa m ewe onye Igbo na anụ unu oke mba unu furu ivu unu wu mba ọkwana ihe ndị a ji emewere anya okwu ama gị akpa m juru eju taa agbakwala ọsọ na akpa m juru eju enwere nwanne anyị otu onye dere m ha ebe a biko ọ sị m biko m sụwa n'oyibo n'ihi ọtụtụ ndị na-eso m na n'oyibo m biko nwanne m biko ọwụ agaala m obodo dị iche iche iwe were gị nwanne agatụla m obodo ole ma ole a na-anaghị asụ asụsụ oyibo ndị a mana enwere ha na-akpọ oyibo ka nke iche inye ha akwụkwọ enwere akwụkwọ ị ga-ewere akwụkwọ ahụ ede ya n'oyibo ị ga-ejekwa ụgwọ pụrụ iche atụgharịa ya n'asụsụ aha ha asụsụ olu ha ka ha nwee ike na-anụ ya anụmakwarala ha akakwa ha ịgụcha oyibo ahụ mana a gwara gị sị ị ga-atụgharị akwụkwọ a n'asụsụ olu ala ha tutu agụọ ya tutu gọọmenti anabata ya otu egwe ka anyị mechara biko asụsụ Igbo a ndị anyị chọrọ ka elie ya n'ala egwe ka anyị sị mba anyị ga-ekwu ya kwuo ya ebe ọbụla dịka ị na-anụ asụsụ agwaghị na-anọ na ọtụtụ afọ na obodo ofesi gaghị ekwe ana m asụ Igbo m sụọ ya otu ọ dị awụnwa afọ Mbaise ana m asụ ya tụọ ya otu ahụ ọ dị site n'elu ruo n'ala ọwụ ha eji zụ anyị nụna ya biko iwe wele gị ụmụnne m ndị na-anaghị anụ Igbo biko unu ga-anagide m n'ihi ọwụ otu ochi dị iwe welu na ụmụnne ya dịrị na mma ka anyị gaa n'ihu nwanne m nwoke Mathias Ezeakụ onye isi Igbo love themselves asị gị hụ na nga ahụ iji aka jisie ya ike ahafụli aka Chineke ga-anọnyere gị nna nọnyere gị nọnyere ezinụlọ gị ka nke ezinụlọ ebe nwa okorobịa nwa mpekele nwa chi fụọ Chineke ga-akasị nne ya obi kasị ndị ezinụlọ ya obi lee ụmụ Igbo ndị niile nọ na India ndị gba ọrọsọ enyemaka nọ n'ebe ahụ sụọ ya n'otu ya wụrụ dachike ana m asị Chineke gọzie ihe n'otu n'otu Igbo ya dụrụ nụ mma ana m ewerezi ekele m ọzọ na evuri unu ma onye m ji ivuduru ya
otu onye kọda ee Igbo unu kara aka ana m evuruzi ekele a n'oge a gakwuche onye isi ọchịagha nke ụmụ Igbo nke ụmụ Biafra niile bụ Maazị Nnamdi Kalụ. Ama m nwere otu m ga-eji kwuo ka mgbe ọbụla nna agaghị kpọtụ gị aha n'ihi okwu gị niile uhe m na-eje eso kama taa bịara m n'ụzọ arịrịọ nwere otu arịrịọ m ji bịa taa. Biko Maazị Nnamdi Kalụ, ọwụmụawụ chifu akwụchi eziokwu aka akpụcha ya kwuo ya nke mbụ n'ụwa niile. Ọwụ onye ọwụ nga ọbụla ị hụrụ a na-ekwu egwu anyị ga-ekwu otu ahụ anyị ji hụ ya nwanne. Ịgbalịala ewi enwere anụ a na-akpọ ewi na ndị Igbo ndị maara ya. Ewiwu otu anụ na-eji akpụ ala biri yela oke yikpuru mana ọwụ ka ahụ ha na-enwekwara ike ikpe oke ọhịa o ji akpụ ala ya gala ime ala jee biri n'afra na-ara nri. Anụ asị na ya hụ onye ike ya ekpu ọnụ ya nawara ya aja. Olee ha ọfara ya hụ onye ike ya ekpu ọnụ ịga n'ime ala karịa ya fụta were ehe ya tinyecha aja ya pụfụta ya n'elu ala nwanne ịhụna Maazị Nnamdi Kalụ Ewudike kama enwere otu arịrịọ dị egwu nke m ji bịa n'ụbọchị taa. Kembụ ana m arịọ gị arịrịọ Maazị si gị ewefuru okwu nga ahụ iji wefula aka nga ahụ iji arịrịọ m na-arịọ gị taa wụ si gị biko adịla ege ndị a dịka m kwuru n'oge gara aga sị na ịbịa n'ụmụ azụ Jizọs enwere mmadụ abụọ ma atọ eyiri ihe. Kembụ n'ime mmadụ 12 ị ga-enweta onye a na-akpọ Mr. Judas, ị ga-enwetakwa onye a na-akpọ Mr. Thomas, ị ga-enwetakwa Mr. Peter. Ya wụ mmadụ atọ abịa nweta ụmụazụ Jizọs ndị ọzọ. Ya wụ mgbe ọbụla ile eme ihe achọrọ m ka ị na-atụgharị uche mara na Mr. Thomas ọ ga-anọ nga. Ajụjụ awụrụla ihe Thomas wee ahụnanya ekwe. Jizọs gwachara ya na ịhụna agakwa m ebigidela ọnwụ. Thomas nọ nga ahụ na-ege ya ntị. Ile ya na-aga na-eri nri n'otu iko, na-aṅụ mmiri n'otu iko, na-eri nri n'otu efere nkụwa. Ngwa ngwa Kraịst bidiri bịa jeji ya. Thomas olee ihe o kwuru? Ya sawa oge nna anyị onye ka m nọ elie gị ịsaghị Jizọs ka ya sị ya wurula eziokwu na ewu Jizọs. Achọrọ m ka m ji m aka ahụ nga aha mara gị ube. Adịmanụ mgbe a wụrụ gị ube n'aka ngwa ji m nga aha wụrụ gị ube ya eji ya. Ngwa ji m nga aha arịrị nga aha l'akụkụ gị ebe amara gị ihe ma ahụ amara gị ube na mkpịrị. Achọrọ m ịhụ ya. Jizọs sịrị ngwa bịa ngwa rịị ya aka ya rịị ngwa bika. Thomas ekwete sọ dị eziokwu. Nke a woto ndị mbụ nọ n'ime ụmụazụ Jizọs. Ị ga-enweta Thomas ka awụ ndị wụ ahụnanya eme gịnị ekwe. Ndị ọzọ na ha ga-enweta wụ Maazị Judas, onye awụ onye isi mbụ wụ onye 419. Ịma always smart man Judas ahụ ọhụm na-eji akpọ ya. Ọ bịara bịa lee anya ejide Jizọs ya emesie ya efuo. Akpa Jizọs aka ya efuo. Akpa hakwali aka ya efuo. Ya sị nna ha ụnụ ohere furu iche iji egbu ozu. Nna ya eje nwụnakwa Jizọs. Nna ha mmagbu ejiri ha lịa ndị akwụọ m ụgwọ ya efuoro ha ka agbasa ha m ego ka agafe mee iku ya na akpa m ga m iwe. Otu ala ejikwana eme ha ọmaghị so oge ezuole. Ọmaghị so oge ahụ ezuole. Ngwa ejidere ya akpa m ọ nga ahụ nga ọ gwụrụ. Ya si gberekwe na ego unu. Ha sị mba anyị ereli ya jiri ego ahụ enyere gị aga inwe ego ahụ. Ya chifu ego yeli alara. Ị ga-enweta Judas. Ị ga-enwetakwe mmadụ dịka Peter.
nwoke a onye na-eje ewe iwe ọkụ iwe ọkụ ma a na-eme na ya were mma ya egbufu ndị mmadụ ntị otu ha ahụ ga-emere ya eme maazị ga-enwetacha ụdị ndị a na n'ọnọdụ a. Ma n'ime ihe niile Jizọs nọgidekwere mmụọ biliela ọnwụ laghachikwe lakwuru nne ya nọ n'eluigwe. M na-akọ ha ogere na biko ahụna m ọtụtụ ọnya niile shiri ebe niile dị iche iche ihe na-akụ. Biko iji doo gị anya wụ na ndị a niile ụmụ Igbo ebe niile dị iche iche zukọrọ nwee nkwekọ, ma ndị hụghahụ ma ndị na-anaghị ahụ anya, ma ndị nna nna ha ma ndị ukwu ma ndị nta kwenyere na gị. Biko jisie ike, ekwele ka ihere mee ndị anyị. Arịrịọ m na-arịọ biko ịhụ na ndị a niile ndị ọkangaloko ndị a niile wụ ha chọrọ ha imewu iji wetu ije hụ na ije agaghị ga-aga ma ọ bụ ihe niile mba ịgbagha agaghị awụ ihe ga-enwe isi. Biko arịrịọ ha m na-arịọ gị biko lee ndị a mee ihe ikpikere nkwụ nne m ikpikere nkwụ ọgịrị wụ na adịla ege ntị. Ama m na-eme ihe m na-akọwala ihe ọtụtụ mgbe ka m na-eso okwu ọnụ gị otu iji na-ekwu oge ochere na ịghọtachara ndị a niile ihe ndị a m na-akọ, kama ọwụ na ma adụpikwa azụ ma adụpikpu azụ n'ihi ahụwa m ha emeghe n'ikuku. Ana m anụ ọtụtụ ihe oge ochere na gela igwe mba akwụ jichi aka ike nga ahụ ijidere ya. Adịkwa na mgbe ị ga-ekwenye na ihe niile ndị a niile onye ọbụla ga-eso gị na-ekwu mba, ọwụghị otu ahụ. Enwere ndị ekwele ọha eji mara ndị Igbo. Kama gịla igwe mba akwụ jichie aka nga ahụ iji ya jichie ya ike, ma lee ndị a niile gbaghara. Onye ọbụla ị hụrụ na-ekwenye ha na gbaghara ya gawa, jisie ike ịhụ na o rulele n'omume. Ụzọ m si na-asị na o rule n'omume, o nwere otu onye Bini ọwụ onye Delta mere ihe onyonyo nna aghaghị ịrụrụ aka gbara m anya mmiri akwa. A sị na m wuru onye wu onye vu ikpeghe kemgbe ehihie ahụ amị ya nọ n'ụlọ ya. Ọwụ na asị m Chineke olee otu iji eme ihe ka, mana ihe niile m ga-akpe o Chineke biko ekwele ka ihere eme Maazị Nnamdi Kalụ. Hem ji na-asị na ekwele ka ihere eme ya wụ ndị chịga ọchị daa ha, ndị mgbakpọ ụkwụ daa ha, ndị na-ekwu okwu ha ikwuchi okwu ma bịa jụọ asị ndị enwekwere ha akọla uche. Ndị enwekwere ha akọla uche. Ọtụtụ ndị na-ekwu okwu awụ ndị na-akwụ ugwu itiri, ndị enweghị ọkụ. Ụta m dị ana m ekwu otu m ji hụ ya, ndị enweghị ọkụ n'ụlọ ha, mana ọnwa agwụ ewere ihe si ihe kwa ụgwọ ọkụ mekwere ya ahụ mekwe were otu onye uwe ojii iri ihe si onye uwe ojii ya bịa gwa ha sị ga-ekwe ya dị anya kwụọ ya. Adịrị ụgwọ ọkụ adịrị ha ọkụ amụrụ ha kwụọ ya. Ọtụtụ ndị a niile na ya, ọtụtụ n'ime ndị a dị na-anaghị achọ ka ụzọ gaa n'ọzara wuo otu n'ime ndị adịghị mmiri ọṅụṅụ enwere ihe n'ụlọ ha, enweghị mmiri. Ha ga-ịchọ mmiri, ha chọọ mmiri anaghị aṅụ, enweghị ezigbo mmiri. Ọkwana gịrị ka Maazị Nnamdi Kalụ lụghị ọgụ ya ka anyị nwee mmiri dị mma, ka anyị nwee mmiri dị mma anyị ga-eṅụ. Anyị kwụkwana ụgwọ ọkụ ahụ na-enwe enwe. Onye chụgha na ihe dị otu ụmụ Igbo ọwụ na ihe onye jụgha na ihe dị otu ọwụ na ihe ọjọọ. Onye hụrụ na ịrụcha ọrụ bekee, enwere m mgbe m nọ ọrụ n'ụlọ otu ọnwa akwụbere gị ụgwọ, ọnwa abụọ akwụbere gị ụgwọ. Onye a na-adọsị ka ọ hụ na ọnwa agwụ akwụọ gị ụgwọ ọrụ gị. Ụmụnne, onye ọchụwa na ihe ọjọọ. Onye a chọrọ ka ụzọ anyị niile ụzọ ogogoro isi onyonyo ọnwụ ụzọ na-adịghị ma agaghị. Onye achọ ka ụzọ a na-agba ya agba ememe anya ya wụrụ sara agakwara na ị na-enwe ihe mberede okporo ụzọ. Ndị anyị nọ na-anwụ dịka ọkụkọ n'ụzọ, ụgbọala abịa ya sọ tim mmadụ na-anwụ. Nwokorobịa asị mba anyị chọrọ ka ụzọ anyị dị mma, ka a na-agba ya agba.
na onye dọrọ na ihe ọwụ na ihe ọjọọ. Onye dọwa na-ese na ahị chọrọ ka ya wụrụ ma anyị nwetere otu narị naira, a ga-eki ya excuse me, na a ga-eki onye ọbụla were ki ya n'ihu n'ihu, ada onye ga-iwe karịa ibi ya, onye ọdọga na ihe ọjọọ. Onye na-asị na unu ahụ na ndị na-anọchi anya anyị na ụlọ nzukọ etiti, ana m akpọ ha ndị na-eje ebe oke akwa n'ihi ị gaghị bịa na nzukọ ebe m nọ. Anyị nọ na nzukọ, nọ na nzukọ, iwu onye otu nzukọ m abịa wefere anụ, unu ma anụ tụala eji eki ya ma ndị Igbo gaa nzukọ, abịala anụ ahụ kee ya, mụ anọkwa n'oche n'ime nzukọ, ekecha anụ ahụ, onye nọ m n'akụkụ ewere otu anụ, onye nọ m n'aka nri ka ọzọ ewere, ndị niile gba gburugburu ewere, m nọkwa n'ime nzukọ, adị ka ekiri m. Ụmụnne, ole ihe m ga-ime nso gaa na nzukọ, mma atụgharị n'azụ m lawa, mara sị ya esokwe m na nzukọ. Ha awụhe emeghe ndị anyị nọ n'ọchịchị na ndị gbagọrọ agbagọ. Ịmakwana ihe eji ada okwu a na-ekwu, ị na-ekwukwene gị mgbe echere ha ụgwọ ọnwa na-akwụ ha onye ọbụla akpa, mgbe echere apịrịko a na-agbara onye ọbụla akpa. Mana onye a gbagha mgbọ abụ Maazị Nnamdi Kalụ chọrọ ka nna eke oke kiri onye ọbụla ka ya ezu oke. Ndị anyị na-achọkwa ka ha megide ya. Ana m arịọ arịrịọ, biko maazị, jisie aka nga ahụ ije. Imerime kwụ gị n'azụ, ndị nọnyere gị ka ndị na-emegide gị, ka o doo gị anya taa. Ọ arịrịọ m na-arịọ gị sị gị jisie ike. Mgbe ha na-eji agwa ụka ọla eji amalite rawa ahụ, mgbe ọbụla ha gwụwara gị ahụ na onye esiwezi ike, biko arịrịọ ha m na-arịọ gị sị gị jisie ike, jisie ike. Ana m eji otu aka ahụ na-arịọ ụmụ Igbo ebe ọbụla n'ụlọ dị iche iche, biko dị ka onye ọbụla uruleni n'omume. Enwere mkparị anyị akpọrọ m ya nakara m mkparị ahụ site na otu nwa okorobịa onye Delta, onye ọtụtụ anyị n'ime nwere ike ime ya, na m akpụ ya aha n'ihi mkpụ ya ahụ ọ ga-emekwa iwe ewekwu m wụ na otu o ji ne aha ndị Igbo na-agba ha ụkwụ na-akparị ndị Igbo. Ọ na-awụhe ma akala ihu ruo na ndị Igbo anyị ndị kpụrụ ọfụma, ndị Chineke gọziri iji ezigbo ego. Ana m arịọ na arịrịọ sị unu hụ na ụmụntakịrị ndị a na-akparị ndị Igbo gakwara na-akparị anyị, na-akparị anyị n'ihi adịkwana ihe ọbụla anyị mere. Ọ dịghị onye anyị na-ara ka ya. Ruo na onye ndị ọzọ gị na ha na-arụkọ ọrụ n'obodo dị iche iche, onye gịlị ya na-arụkọ ọrụ eleghị anya ọwụ onye ndị obodo ndị ọzọ, ị ga-akwa ịhụ otu ị ga-eji rụọ ọrụ. Enwere onye ke nọ ebe m na-arụ ọrụ, ọwụ onye ofe mmanụ. Otu ọ na-aja ahụ m na-eji arụ ọrụ, ọ naanị ya wụ onye Igbo, onye mmaara wụ onye ojii nọ ebe ahụ, nwaanyị ya. Ya sị m lee anya, ịrụ ọrụ ka ịrụọkwa ka mesi. Ya sị ọ maka iwu na onye Igbo, anya ma ndị Igbo ọ wụ otu m na-eji arụ aya. Onye nwekwara ike, o nwere mkpebi ịrụ otu ọ chọrọ iji arụ, mụnwa nwere mkpebi ịrụ ka m si arụ. Mana ịhụ na jụọ onwe ya ole ebe onye Igbo si bata ya, ka nwatakịrị ga-efere n'ikuku ya na-akpọ ndị Igbo ịnyamịrị. Mị na-egekwere ntị ma enwere onye ndị a lere odumeje gbawa ya egbe okwu relu ọnụ, ma enwere onye ga-ije kpọọ nwoke ahụ jụọ ya ole ihe kparịga ndị Igbo. Ka awụkwaghị ike ndị arọ ndị izu ọgụ ha awụ nwokorobịa nyere Igbo chalenji ka nke ma ha kwuru n'otu ihe onyonyo mere. Ke m ga-echara ya ma makpuo afọ n'ala si Chineke lee, enweghị m ọlaọcha maọbụ ọla edo, enweghị m ihe ọbụla m ga-etinye. Si Chineke, ị mara ha ọbụla ị ga-eme n'ebe Nnamdi Kalụ nọ, asịkwarị na o meghere gị, gbaghara ya. Ada onye zuru oke n'ụwa, hụ ụzọ ọbụla Nnamdi Kalụ ji mehie, gbaghara Chineke.
ha ọbụla ga-eme ka ihere mee ndị Igbo, mee Nnamdi Kanu, Chineke wefịa. Anọ m na-ekpe ekpere mma n'ụtụtụ mana ehihie na-asị Chineke, nwa okorobịa afụra n'ikuku si ndị Igbo wụ ndị ohu, nwa okorobịa afụra n'ikuku si na ndị Igbo wụ ndị na-enweghị akụkụ m oge ịkọ, nke ka nke ya sị na Biafra anyị ọdọga na nga ga-edo ya wụ nke a ga-enwe ya wụ na soshal midia na onweghị kaadị ire n'ụwa. Hai sị na nwata ekwurela ọnụ mefe nkụ mkpakakpaka metie si chai Jehova lee ịnọkwala elu. Ọha egwe ka anyị na-ejije a na-anya ekpere ekpere gwawa eluigwe okwu si Chineke ka mụ ka uche marụ mee, ka mụ ka uche marụ mee, ka mụ ka uche marụ mee, ma mara sị ụkwa gị eze. Ya mere m ji na-akpọ ụmụ Igbo ebe ọbụla ị nọ, ya wụrụ ma ị wụrụ onye gere ihe onyonyo a nwa okorobịa mere, ihe onyonyo ọbụla ọ na-eme ihe gbasara otu eji akparị ndị Igbo, otu o ji ele ndị Igbo na-eweda ha n'ala. Ada onye anyị na-ara ka ya, ada onye anyị were ka ya biri. Nwa ọrịa sị na o nwere onye ya na-ara ka ya were ya biri, o nwere onye ya were ka ya ewere ya biri. Ọkwa ọwa aka ọrụ ya ka ya ji agakwa. Ọlụ Chineke nyere m n'ụwa ya ka njebikwe. Egwu bọọlụ mo n'ụwa ya, ebu ugwukwa ọlụ nke mo n'ụwa ya. Nwanne ọkwa akara aka Jehova nyekwere ndị Igbo. Ọkwa akara aka Chineke nyere anyị anyị etinye ya lọrọ, achọghị wụ ndị arịrịa. Anyị nọrọ anyị chọrọ ka anyị gụrụ akwụkwọ, anyị nọrọ anyị chọrọ ka anyị jụọ ajụjụ mara ha akaga, anyị nọ anyị chọrọ ka otu ahụ ụlọ ahụ ahụrụ n'ala bekee anyị jee rụọ ya n'ụlọ anyị nga ichefuta. Otu ndị bekee ji sụọ oyibo anyị chọrọ ka anyị sụọ dịka ha, otu ejighị ikpe ka anyị chọrọ ka ọ gwụkwala anụ ọ dịkwa na ihu ọzọ. Ndị ka ọzọ chọrọ ka ha nọrọ anọrọ ha ebe ihe si ihe ọbụla imere ha God bless you, ekwenyere na Chineke gị mere ihe, anyị kwenyere na anyị ga-iji aka anyị rụ na Chineke nyere anyị ike ịrụ ọrụ ka anyị nwee ike ịrụ na ha anyị ji azụ ezinụlọ anyị. Ndị a niile abịa rụọ atụmatụ na-emegide otu onye olu onye megidere Nnamdi Kanu. Ị jụọla onwe gị sole ihe Nnamdi Kanu mere? Echeela m ya sole ihe nwokorobịa mere. Nnamdi Kanu ejighị egbe, o jighị mma, na ahụ ya ka nke nwokorobịa awụ onye edo ka ọ gịnị fụra ya kwucha ya aka otu o ji na-achị ọchị, otu o ji efewe aka, otu o ji agaghị ije. Nna nụkwa m na ụdị mkparị dị ihe ndị ya mme na-ele ma nwere onye ọbụla nwere ike ije na nwa okorobịa jụọ ya enyi oke orukwe nna mgbe ị ga-esere ụkwụla ọkụ. Echi wụrụ kemte chọọ ka ezinụlọ gị ga-akpọ ha ahụ gwa ndị obodo sị unu akwụkwaghị n'ụwa unu dee ya. Ada onye na-abịa adịghị ka m bịara ebe ahụ. Enwere obodo na-enweghị ike garuo ehi m ga-ebali ime ala. Ekweghị ugwu Awụsa, ehi m hụrụ m ebe ahụ igbu kemgbe ụwa. Ị gaghị ahụ m ebe ahụ ruo ehi m nwere ike ịbali ime ala. O gaghị ahụ m chọọkwa ịgba ụgbọelu asị ọ ga-ekwuchi ebe a felie masị aga m agba ya, aga m agba aka ka m ekpiga ego gba aka ga-egba fịa agafe. N'ihi gịnị? Ihu eziokwu ga-ekwuo ya. Onye otile geliala ahụ aga geli ekporukọna n'otu oche nwanne. Gịnị ka m na-ekwu na nwa okorobịa ahụ biko ele ihe onyonyo mere ọ nọ na-ekwu. Ana m arịọ ndị Igbo niile ebe ọbụla unu nọ, ha awụ mkparị nye ndị Igbo. Ọ wụrụgodị na unu achọghị ịnọnye ukwu nye nwanne anyị nwoke a wụ Maazị Nnamdi Kanu. Ana m arịọ unu arịrị ebe ọbụla unu nọ. Ma ndị na-achị anyị, ndị gọvanọ unu sokwu ya, ma ndị senetọs unu sokwu ya. Ha m na-agwakwu unu eziokwu. Mgbe nwa okorobịa na-enye mkparị, adị mgbe ọ sị ndị senetọ esoghị ya, adị mgbe ọ sị ndị House of Rep esoghị ya, ọ dị mgbe ọ kpọrọ na ndị gọvanọs esoghị ya, ọ kpọchara kpọọ ndị Igbo anyị ya mere. Kparịcha anyị nnọọ ọ mkparị dị egwu. Mana ada onye anyị si ya ji lụọ ọgụ ji egbuwe mmadụ kama ọwụ nna mụrụ m sị m adịghị lụọ ọnụ anaghị aba ụba. Ma mmadụ adịghị ka ọgọ ọnụ si enyi oke chichiri gawa. Ọkwa hụ ibi ụlọ nna gị, ị gaghị ịmata ego lakpa simenti ị nọ n'ahịa. Ọ mgbe ịlụ ọnụ eji ebe ụba. Adịghị lụọ ọnụ anaghị aba ụba. Ya wụ my brother
awụmonye Mbaise live ọ dịghị ma na-achị ya achọ anaghị achịchie ihe achọlite Mbaise mba ukwu ọwụ mba akara aka ọwụ Mbaise ọwụ ebe ke m ọwala amụnna mma mpa m wụchana Mbaise nna nna m me niile chileji anya ọchọ ebe ahụ webe chihe bịa anyị kwana ọbara ndị ichie ndị Biafra ya dụrụ na mma ya wụ gịnị ka m na-akọwa biko ụmụnna anyị ndị niile ebe ọbụla ma ndị a leaga na ụlọ nzukọ etiti ha je were ikpere jee wegha biko ne Nnamdi Kanu meherunu Nnamdi Kanu okwuherunu ha okwue ha iwe juru nwokorobịa obi ịgwakwaghị eziokwu o nwere obiọma ọ wụrụ dị mmadụ ma amama kpọpele amama ekpughele kpọpe mgbọsị ya gbawa hụ ahụ ga-emechi ya mee taa o nwere obi so ihe niile o kwuwe nwanne unu gbaghara ma okwujere unu gbaghara unu agbanwe biko ne arịrịọ ha m na-arịọ ka unu mara hụ unu ga-eme taa ịhụ na mkparị a agaghị adịkwa ọzọ ịhụ na nwa okorobịa lere mkparị a were anyị ka ọ anọrọ ọnụ na anyị adịkwaghị ma ọ na soshal midia ebe afọra enwe Biafra na enwere Biafra lekwe ha wụ obodo a na-akpọ Biafra lekwe obodo a ha wụ obodo ndị wugere Biafra na n'ime ihe niile na Nnamdi Kanu anya niile ọ mụrụ akwa niile ọla ebe na maikrofon akwa niile ọla ebe ya kwuru ụka ya ebewe akwa na-ekwukwe na-ebe m ga-eyiri ya anya mmiri akwa agbọghọ nga nọ mesi na olude echiche ndị anyị nwere ebe ọ dọga mmadụ niile ka onye ọbụla sonye n'ụgbọ ya wa arịrịọ m na-arịọ n'otu ụmụnne biko ne mee ka ihe onyonyo arụ ndị anyị niile wụ ndị chịga ka ịka nke ndị a nwere otu dị iche iche ebe nwere ha ebe a gaghị anyị kwuwe ka anyị nwere onwe anyị biko ne ndị Igbo si ebe iyi ka webe azụ na-eji awụnye biko ana m arịọ ka unu ebe iyi ka webe maazị Nnamdi Kanu nọ onye ọbụla biko ne bịa na ka anyị onye ọbụla ngwane mkparị a niile nwa okorobịa shi na Niger Delta nyere anyị ọhe nkwe na-asị ya n'Igbo biko ya wụrụ ma ị gaje gee ya chọọ m iwetesi unu lewe n'ihi mme ya ọwụ ime ka iwele ewekwu m mgbe ọbụla m gechara okwu ya ma amakpugha fara ala ha naanị m na-ebe Chineke achọrọ m ka egbanwee ọnọdụ a n'ihi onye akụrụ kpọkpọ n'ụlọ ya so onye na-ebe a ya sado onye na ya ọ ya nwa ka ọ na-ekwu ọ na-agwa onwe ya onye pokwenere ajọ ụkwụ nwanne ka aka ya gasị ya onye nnọkwana ijikwere onye iberibe akwa ozu dị mma kama ọwụ ka ekwe n'ebe ochi Afra ya wuhe m na-arịọ unu biko ụmụnne biko na onye were ozi ya mee ka uru ndị awụ ndị enwere ndị ji ikpega n'ala Igbo unu wefụrụ ikpege awụsa abalị ọka unu ahụ na ikpege wefụrụ ya na awụsa abalị ọka achọghị m ka mkparị a nwa okorobịa anyeghị anyị mkparị ahụ akarịala emchecha ya ike agwụ m mkparị n'ohe ihe niile o kwuru ihe ọwa igecha ya wụrụ ma ịmaghị otu eji eme ihe gaje emewe ihe agala gele iji lụwa ọgụ agala iji gele ịgbawa mgbọ egbe ọnụ kama ihe ọ ga-ehụ ya ahụ ya n'anya ya ekwe n'ihi a gwara sị ụtụrụ gbagbo ndị Awụsa ha sa afụ n'anya ekwe ya wụọ arịrịọ m na-arịọ ụmụ anyị biko na ndị ala ile chighachi ndị nna anyị ndị nna nna anyị na biko na ndị nne nna anyị na-enwekwara ụmụ nwaanyị ndị bụ ikpere biko unu mara ha ga-eme ka ndị ala ile ehihie n'oke ọhịa anyị ka ha gakwara lile ehi n'ihi adịghị ama biko unu biko gbalịa na hụ na a ga-eme ya ka ịka nke unu biko nye na nwa okorobịa abịghị akwa na igwe eji ekwu okwu ihe m na-akpọ ya mgbe ụfọwụ otu olu nọ n'ọzara na-eti mkpu the only voice in the wilderness ọ nọ n'ọzara mgbe ọbụla ọ nọ na-eti mkpu na-ebe lekwekwe na John the Baptist nke oge a ya wụ na biko na ana m arịọ unu arịrịọ so onye abịghị ha mgbe ọbụla a na-ekwuchasị na ọ na-awa atọ ebe ọ na-ekwu okwu ọ na-awọ awọ atọ ebe ọ na-ekwu okwu ịnụkwa nne mmadụ ji ọ na-ekwu okwu mmadụ na-emekwere ya anya ukwu na ọ na-awa atọ ebe ọ na-ekwu okwu ịnụkwa nne
o gosiri na ịma ihe ị na-ekwu, ịma ihe ị ga-agwa onye ahụ. Biko arịrịọ m na-arịọ ndị Igbo anyị, biko na ndị na-ekpe ekpere na-ekpe dịka m kwukwere n'oge gara aga na ịga na US edere in God we trust, mana enwere ha ebe a na-arụ mgbọ enwere ha ahụ ya feliela elu ya eluo tomtomtomtom, edekwere ha in God we trust. Anyị na-ekpekwa, anyị na-atụgharịta uche. Ga na Israel awụghị ụmụ Israel, unu ma anyị kọrọ na akwụkwọ nsọ, mana n'ime ụmụ Israel ịnwa anwa igi isi ha gbarie gị live. Ya wụ ka ụmụnne anyị biko anya wuru na ọkịrị ndị ya vu ikpe ga biko na ana m arịọ biko na unu gane ngwa ngwa were n'ọsọ were n'ije n'ezi omume na eze wara awa na obi ụcha na awụ obi abụọ. Biko na ma iwukwara onye nche, iwuru onye amị, wuru onye agha, wuru onye uwe ojii, iwe onye Igbo, okwu mkparị a nwokorobịa nyere isi ya isi ya nna ya adịghị onye wefụrụ. Oge ọbụla nọ nwokorobịa nyere anyị mkparị dị egwu, na-adịghị onye ji ije lụsi ọgụ, adị onye ji egbe ya mbọ, kama ha ọ ga-iji ghọta na Igbo nwoke mba wụ mgbe anyị bịara bịa wụrụ kpọọ anyị nwere onwe anyị. So ya ohe m na-arị unu, ana m asị unu biko ụmụ eluigwe ya dịrị unu mma, ya dịrị n'ụtụtụ dịrị n'ehihie. Anyị naghị ekwu na onye ọbụla nwụrụ anyị. Anyị chọrọ ka otu oyibo na-asị let my enemy live long and see what I will be in future. Ọ bụdịghị ka ọnwa adịghị na-asị let my enemy die now, ọ sị let my enemy live long and see what I'm going to be in future. Ya wụ nwa okorobịa onye a chi ebe ihe na-agba mgbe niile. Anyị chọghị ka ọ nwụọ anwụ, anyị chọrọ ka ọ nọrọ ka ọ nọrọ hụ ihe ndị Igbo ga-awụ. N'otu aka ha na m arịọ arịrịọ nye ụmụ Igbo anyị niile ndị nọ n'obodo dị iche iche, ka nke ndị rụgha ahịa niile arụgha ahịa n'ebe dị iche iche, ka unu na-alọkara aka bịa rụọ n'ihe n'ebe unu si fụda. Na ihe onyonyo mere na mbụ asị m na aga m ekwu okwu gbasara mkpa ọ dị na anyị ga-ewekalata ha anyị nwere n'ụlọ. Ha nkwe na-ekwu okwu ahụ wụ na ka ị ga-akwara na iche na n'ihi ịnọ na Lagos maọbụ na Abuja ọha ejila iji na-agba mbọ otu ahụ ọwachi. Ihe eji ya wụ n'ihi ndị mmadụ ma ha ahụ ịrụgha n'ọwa ebe ahụ. Mana ama eme ka ịghọta na ịbịa na Mbaise anyị, biko kpọọ mmenye gị ala ga-abịa rụọ otu factory ebe a na-arụ ha ahịa n'ala Mbaise. Egwu anyị agwaghị otu iji eme ya, ndị isi Abuja ga-echọrọ gị bịa zụrụ ya. Ha m na-agwa gị eziokwu. Ka ị gakwara na iche na ọ na ịnọ na Abuja ọwụ ha iji agbawa aka ahịa ọwachi. Ha ahụ ị na-eme na Abuja ya na-aga wee huo ya n'ala Igbo. Ebe ọbụla ị nọ na-eme ihe ya na-aga wee huo ya. Ịnọ sị na kwa nọ n'obodo ya na-eme ya, ọghada aka ahịa ọgbawa ụmụnne asị onye ji igu ka egwu na-eso. Ebe ọbụla ị nọ na-eme ihe imeghe dị mma, iwe huo ya ụlọ, mee ka ndị mmadụ mara. Ịgbegha ihe onyonyo oge ị ga-ahụ ebe a na-eme ihe ngosi maọbụ ihe ịkọwa ihe na-arụ dịka magi ike ala ejeshi ihe m na-anaghị eri. Ana m enyekwe ndị mmadụ mgbe ọdụ ka ha ghara iri ọwụ ebe ahụ ka m na-ekwu. Nwa magi ahụ enwere mgbe egbere ihe onyonyo gị na-anaghị anụ na a na-enwe ya n'onyonyo. A na-ekwu ya mgbe ọbụla egbe redio gị ị gara anụ ebe a na-ekwu magi were ya siwe nri iche sọ gịrị ụka emeghe. Ebe ọbụla nọ na-eme magi, ndị mmadụ ga-agaje zụrụ ya n'ihi gịrị ndị mmadụ nụ ya. Mee ya ka mmadụ mara ebe ihe imeghe nọ, ndị mmadụ ga-abịa ebe ahụ bịa zụrụ ha chọrọ ha. Ka nke ga-eme ya otu ọ dị mma. Ọ dị mkpa ka ịghọta ya. Ọtụtụ ndị anyị nọ na Lagos adịghị nga ebi, ndị nọ na Abuja adịghị nga ebi. Ụlọ ha machara mma nọ n'ụlọ, otu enwere ike iji rụọ okporo ha lọghachi mee ha eriwe nri dịka ndị dị ndụ. Ha eji nọrọ na mpakara ụlọ na-enweghị otu ikpiri nọrọ n'otu ebe ndị aka ha mma. Ọtụtụ chi bụ ọhịa ịkpụcha draft na ha oge na-agala ha ekpụrụ maka na-akpọ draft ishi eze enyi okobịa kpụrụ ala ka m nyegodi gị nwa iti eshicha eze fonu ha na-eri ngị hesa ahụ nọ na hospital. Ịkpọ ha na fonu hesa ahụ nọkwa na ma ọtụ ha na otu onye ọcha nọ na-ekwu
onye a na-aghọrị onwe ya. Nwanne lọwa ụlọ ịnọ n'afọ 10 na ọma otu a lọwa ụlọ ụjapụla gị, mara ihe ị ga-eme bara onwe gị uru ka oge gara ịla akara ha gị. Ọ ya arịrịọ m na-arịọ taa, ebe ọbụla ị nọ na-eme ihe wekaratawa ụlọ, echele na ị gaghị amụ ọrụ. Otu onye anaghị aghọta na ịga akwụkwọ wee mụọ ọrụ. Ruo mgbe otu enyi m nwoke m gwara ya sị, enyi ọkụ emenaghị imegadị ka ọ gaghị ga-eje mụọ ọrụ. Ya sị m, chief, otu m ji ekwukwere ihe ka na oke a ya ha bụ onye je mụọ. Ma jụọ ya skuulu akwa masị mmadụ na amba skuulu. Ya sị, ịga skuulu ma hụ ọ wee mụọ ọrụ ma ịma igbo oge amana mgbe mmadụ gụwa akwụkwọ ọ mụọ ọrụ. Ọhe kpatara na ngwa ngwa ọ gụchara fụra ya arụ ya ha ọ gụrụ ọ mụọ ọrụ na ụzọ edemede na ịmata ihe omimi na ya gị nwa ịmụ ọrụ aka ọwa otu ihe ahụ were ya kpọrọ ha jee mụọ ọrụ ịga imere ya. Enwere onye ka egara m ntị taa, o werela afọ 2 chụọ aja jee mụọ ọrụ. Taa o riwele nri, ọ ga-ya akpọ m ya sị ha ahụ m gwara ọwọkụ dara wọkụ sị ịmaghị soja wọkụ. Elelila onwe gị anya, elelila onwe gị anya. Ya wụ na jisike mee ihe ahụ ị kwesịrị ime dịka mmadụ. Ị na-ekpe ekpere ọ dịkwa mma, kama akwụkwọ nsọ m sị na ekpere na-enweghị ezi ọlụ ọwụ rọbish. Ekpere na-enweghị ezi ọlụ nwụrụ anwụ nwanne. Ya bụrụ ma ị chọọ ka ekpere gị nwee ezi ọlụ, you have to do something. Iwe welu nubi ka ile m oyibo ana m achịta igudo oyibo ndị ama m na-ekwu okwu n'ihi ana m achọ ka igbo wụrụcha igbo kpam. Mgbe anyị ga-eso oyibo anyị asụwa oyibo n'ihi asụsụ anyị. Achọrọ m ka ndị mmadụ na-aghọta uru ọ bara ịsụ asụsụ igbo. Achọrọ m ndị mmadụ ghọta na ha anyị nwere wu ha anyị kwesịrị na-eme ka ọ na-agala ihu, ka anyị ghara na iji ihe ndị ọzọ hiwe isi lee ha ahụ imeghekpu ya ha ya dịrị gị mma. Chineke gọzie gị. Ọ wụghị ịbịa gị zuma aka gị lee akara aka gị zuma lelee akara aka onye ọzọ na-epromote ya na-eme ka onye ọbụla na-aghọta ya ka gị kweni ga elie ya n'ala. Ọ dịghị anyị na mma n'ahụ. Ka anyị biko na iwefu n'aka enwe na n'ofe. Ọ ihe m ji na-arịọ na arịrịọ ọtụ ụmụnne, biko na ịhụ nwanne gị onye ka nọ ebe ndị a niile dị iche iche, ndị a ọ na-anaghị aga mana otu o kwesịrị, ka ha gbanwee chọọ ha ọzọ agaghị eme. Ọzọ abịa wụrụ ịga n'ụlọ chọọchị na-ekpe ekpere. Awụ m nwa Chineke ịgwa gị eziokwu, mana ekpere ị ga-ekpe dị ire wụ ịbaje eche echiche na mbụ sị m gbuo lekwa ihe m chọrọ ime dị ndụ. Ga-abịa kpewe ekpere chọwa ebe ị ga-ega, mana ị gaghị anọ n'ụlọ gị. Ị na-ekpe ekpere ị ga-afụ afụ. Ị na-ekpe ekpere ị ga-aga jee lee ndị nọ ha ahụ ị chọrọ ime. Ma ị na-agala otu onye gaa mmadụ 2 gaa mmadụ 3 gaa mmadụ 4 n'ime ndị ekpere gị Chineke ga-aza ya. Ịnụ ahụ m gwara gị. Elele mgbe ndị aghụghọ asa ahụ ndị ọnọ na onye akpa eli ozu ndị a ọtụtụ meghesiwụ ndị ụkọchukwu ndị a meghesi gị ihe mkpali gị ya paspọtụ gị na shu ime ụkwụ mee ụta ha si gị were visa dị ya. Onye gere ka ahụ rọbish ọ nọnsens. N'ihi ịmara ụzọ ime ya wụrụ miti na akwụkwọ na-eji achọ visa mbụ, akwụkwọ ikikere na-eji eme njem, gaa hụ tọleshi aga, gaa mara ma ka ahụ isi na akpụkpọ ụkwụ fụta ebe ma mmụọ gara na sistem je rejista ya je kpighi ya ụmụ mmụọ. onye edere ka ịla anọ gị were amamihe gị mere ihe ọwa aghụghọ ọhụụ ọjọọ. Ya wụ ihe m na-arị unu taa wụ na-ekwenyechara. Dịka m na-ekwukwe n'oge ndị gara aga na Chineke gwara Adam sị ngwale anya kpọwa n'ọhịa ndị ahụ. Adam kpọrọ anụ ọhịa ahụ je gụọ akwụkwọ nsọ gị. Anyị agụrụ ha ahụ. Ịnụ nkịta anyị kpọga taa nwanne ọ Adam kpọrọ nkịta sị ọ ga-eza nkịta nwanne. Ịhụ na egwu anyị na-eji akpọ Adam kpọrọ ya sị egwu ọwụ aha gị ya zawa egwu. N'otu aka ahụ otu anyị jikwe na-akpọ ka na-asị na Chineke nyere gị ikikere ịkpọ ha ọbụla aha ya azawa. Ịnụ na elelele onwe gị anya. Ị nwere ike ime ọtụtụ ihe bara uru
ga-ebara ezinụlọ gị uru kama elelila onwe gị anya. Elelila onwe gị anya. Nna jishi ka ọ ga-adịrị gị mma. Ma ị maghị ndị Igbo so onye na-amaghị n'ibele eji ya. Dịka ị na-agba mbọ ịlọghachi, kama arịrịọ m na-arịọ gị kwesị ntụkwasị obi. Nwanne nwoke, nwanne nwaanyị, nwanne gị nọkwana na obodo dị iche iche kpọgo oku sị nwanne otu a ga-eji lọkalata nso. Nyekwana ya ndụmọdụ dị mma ka ị ghara na ịbịa gwawe ya na ịlọhu egbuo gị, achọ isi gị achọ, ịbata ha ala ebere alụ gị eliele gị. Oke oreke alọhukwere elie ya, oke afọ alọhukwa elie ya, daneti ya elekwere eli. Ga-abịa lee ya ma ọ tụ ga-eji ya ndụ ụzọ ndị ọjọọ. Ebumnobi ya wa ha agba onye ụpa. Enwe nwa ala ọsọ gị chọta ya wụrụ mereri ya 1,000 naira, ga-ejegbu ya ọ ga 1,000 naira 10 iji mee ka ebumnobi ya wa ahụ gba onye ụpa. Nwanne wefe aka enwere ofe, emekwala otu a. Kwado nwanne gị, nye ya ndụmọdụ, kwagide mmụọ ya, si eme ya ọ ga-aga. Dịka m na-ekwu, onye chọrọ ala bịa bụ omenye ya ala nna. Kpọrọ ya gaje nye ya ala nna. Nwanne ya arụ otu faktọrị ndị ka ukwuo. Nọrọ nga ahụ menwe ya, lekwena ma ọ gaghị ga. N'ihi agatụla m obodo oyibo, ọtụtụ obodo dị iche iche, ọtụtụ ebe ndị anyị bi, ebe ụlọ anyị kacha ya mma, kama ihe dị nchewa bịara arụ ụzọ tige ọkụ ụzọ ama mma. Etilechi ụmụ ihe niile ndị a, ma niile ya nyefụta na-eji leba anya dị ihe dị nche ile obodo gị. Ihe naanị dị nche wụgịrị ị na-arụ ụra kwụ ọgwụgwọ. Ma niile obodo niile ahụ anya, ma ndị nọ na US jejụọ ha agaghị ama ha m na-agwa gị. Gaje jụọ ha agaghị agwa gị. Ọtụtụ bi ebe n'oke ọhịa, ọtụtụ bi n'oke ọhịa, ọtụtụ nọ na US bi n'oke ọhịa, ọtụtụ ndị bi n'Europe bi n'oke ọhịa. Mana ole ihe dị nche ebe anyị kwana anyị gbaa ya alụkwaghị m. N'ihi adịghị otu ndị anyị fụara anyị ememe anyị otu o kwesịrị. Mana Chineke bere ebere n'oge adịghị anya, ha ga-edị mma. Ya wụ nwanne gị nwoke na-achọ ụzọ ịlọghachi ime otu ọ ga-esi mee ka ya bara gị, ya bara ya. Biko ejina ụzọ ọjọọ, ejina ụzọ ọjọọ. Ọ naghị eweta mbuli obodo. Naghị ya doro n'omume Igbo. Ọzọ abịawuru na ha ọzọ m chọrọ ikwu tutu m agbanye ọkụ ka taa, n'ihi onye arasa ọ dị ya nga tikwere nkwe ya chọrọ iji gba na oke ọhịa. Ana m ekwu okwu banyere ndị niile wụ ndị ọ dịla aka. Ndị a niile ị na-ahụ mgbe ọbụla mmadụ na-ekwu okwu, ka mụ ka agaghị ahụ eziokwu onye ahụ ị na-ekwu, ha achọ ụzọ agaghị esi rọgharịa ya. Sị m unu nwanne gbanyere na ọgwụ n'ụṅụ. Ọ bụ eziokwu na sitela mmụta na otu eji kụziere anyị na ha ịgụra n'akwụkwọ na-akọwa na mmadụ niile dị iche iche. Mmadụ dị iche iche, onye ọbụla nwere ike ime otu ojichi, onye ọbụla nwere ike ikwu ụka otu ojichi, onye ọbụla nwere ike ịchị ọchị otu ojichi, onye ọbụla amamihe ya dị iche iche. Kama na n'ụzọ ọ ga-adịkpụ mfe, biko ọtụtụ mgbe lekwena nwanne gị anya, mara ha ahụ ị ga-egwu ya adịghị ụtọ. Ma agwa gị ya ma ọ ga-etọ gị ụtọ, egwe ya ahụ ya wee gị iwe. Ogwe ya mmadụ ọ ga-iwe iwe. Ga-ewere otu a ghọta ụdọ ka ị nwere ike ikwu. Ma ejichala iwe ekwu ọtụtụ okwu mgbe ụfọ iwe. Nwanne akwụkwọ nsọ so onye mara ihe na-ejidesi mmụọ ike. Ejichala ike ekwu ka mmụọ ụfọ mee n'agbanyeghị otu ochi adị. Kama ndị a niile ọrụ ha wụ nkọcha. Ha bịa ha ele mmadụ, ha ede nye ya sị onye a ọwụ ọghọọla onye nwụrụ anwụ, akụpawa ya kpam, ọ nwụọna. Biko ni wefụrụ na aka enwe n'ofe. N'ihi onye pụrụ aja ụkwụ nwanne ya ka aka ya akwụ ya. Onye achịwakwa na-akpọ ọnya ọkwana ya onye achịwa. Ka unu na-aghọta. Nna afụta masị ke ewukwa ka ewukwa ka adị ma mgbaghị onwe m nwanne. Agwara m onwe m, ọ wụ onye naanị ya ga-ebi
lena leche ụmụ Igbo ndị kpara ahụhụ n'obodo dị iche iche. Ụmụ Igbo akpala ahụhụ. Hem na-agwa gị eziokwu, ọ wụ gaghị aghọta ma ọ bụlaghị na obodo anyị ebe anyị chefụra anyị kpara ahụhụ, mana ndị nọ n'ụlọ ịgwaghị eziokwu, ahụhụ anyị kpara ndị fọrọ afọ kpara ndị nọ n'ụlọ alaghị adị ya, mana ị gaghị ekwe. Ha ejila agaghị ekwe. Ọ gịrịwụ na ndị nọ na ụzọ ji na amamihe nne ya naghide ahụhụ ha ahụ n'ihi gịrị ha lọhụ ọrụ ọkụ dị ha gbeghe ha agbaghị onyonyo ha echefuru ụwa. Ha kụrụ egwu na ha etiti na ụwa ha echefuo. Ha kpara fonu dị mma ha echefuru ihe ndị ọzọ. Ahịa kparakwa ahụhụ. O nweghị onye bi obodo ndị ọzọ na-eje ehi ụra awa asatọ. Ahụbele m onye ka ọwụ onye ahụ wee ya ka elu sa eje ehi ụra awa asatọ. Ahụbele m onye nọ obodo ndị ọzọ hiri ụra awa asatọ. Anaghị eme eme ihikwe awa anọ ị ga-eri ọdị ya la arịrịọ ga-ehi n'ihi gịnị ma ime ha ya achụfụ nna gị ụlọ nwanne. Ị ga na-ekwu ụgwọ ụlọ, kwụ ụgwọ ọkụ, kwụ ụgwọ ihe niile ndị ị nọ na-akpọpịa. Ya wụ na arịrịọ ha m narị unu ụmụ Igbo, unu gbagha mbọ otu dị mma, mana ndị a niile wụ ndị nkọcha wefụrụ n'aka enwere ofe. Unu sokwu ya unu sokwu ya. Unu adịla emetọ aha ụmụnne unu. Unu were aha ụmụ ada ụdị ego mmadụ ga-ekwughị otu a m dị gbuo oge onweghị ụdị ikpe gị ga-eweta si m hụ ọhụhụ ọjọọ nkọwa asa ọhụụ ọma m ekwela ụwa a masị vụrụ ikpe gị gaa je nwụọ n'ime ya. Adị ihe m ji eme nke m ji zuru nwanne. Enwere m ike kwụ ụgwọ nri m taa, enwekwara m ike kwụrụ onye ọzọ ụgwọ ka ya adịghị ka ahụ e pụrụ ime ya wụ ihu na ikpe gị gaa ahụ vụrụ gawa. Aga m ekwu otu anyị ji hụ ya nọ na ọkwana ahụ m ji hụ Maazị Nnamdi Kalụla anya. Ahụrụ m ya n'anya nke ukwuu. Ana m ekpere ya ekpere mgbe ọbụla si ya dịrị ya mma. Ọ ga-agazikwenere ya. Ahụna m onyonyo na ọ ga-adịrị ya mma. Ọhụ chọọkwa na ọ ga-achọta ya n'oge na-adịghị anya. Ana m agwa gị nke a n'ihi ahụnwa m ya. Ọtụtụ ndị niile kwugo okwu na-ahụ na asị ha niile ga-agbagha taa ndị mmadụ nọ na-adụ isi. Ndị awụ ya webe anyị nọ ịdụ isi anaghị egbu ndị mmadụ. Ịnụ na ya isi niile adụghadị ihe anyị ji eme donye m si ya dụ isi kama ha nsị onye ọbụla wete n'aka unu, onye ọbụla wetewe n'aka ya, onye ọbụla wetewe n'aka ya, onye ọbụla wetewe n'aka ya. Arịọ ha m na-arịọ biko na onye ọbụla wetechaa n'aka ya ka ejikọta ya ọnụ ka onye ọbụla anyị gaa n'ije wefu n'ihere na aha ndị Igbo, wefu n'ihere n'ebe anyị chefura ka anyị lụọ ụlọ. Ọwụ obi ụtọ m na anyị na-alụ ụlọ. Ya dịrị unu na mma ndị Igbo, ya dịrị unu na mma. Ya wụ unu emebikwala aha ụmụnne unu na nkịtị tutu na-asị na nwanne unu onye ohi. Unu mara ma onye ozu mkpụrụ ohi ezu. Ọwụ mmadụ bịa gwa unu na mmadụ ezu n'ohi. Otu agba ị ga-ehụ onye ga-ebiakwa gbuo ha si nna elekwekwe ma agala je nara ndị ka ego. Nwanne lewekwe m na adịghị onye mmeni ya ma adịghị onye mma adịghị ihe m ji ya eme. Ahụbụla m nwa baga nwere ike iwetefu ego ọ ga-enye m. N'ihi arụọna m ọrụ oyibo mgbe m nọ n'ụlọ. Oge m nọ na civil defense. Anyway, agwụrụ m ọdịli to otu na ndị otu na-eso otu n'ime ndị chairman, otu ndị chairman ma abụọ ma ọkwa atọ dị na ha rụkọrọ ọrụ. Ahụrụ m ha ikpe ga-ewu. Adịghị m ji ụdọ ego ndị ahụ eme ụmụnne. Ọnga m shimana na ma elu m ala obodo anyị bụ okpu ana m anwụ anwụ. enweghị ihe nwere ike ime ya karịkwara ahụ a anyị lega anya ya gị imegbu onwe nwere ike ime ụzọ adịla ọzara. Ọsọkwa gị kpee ilu kpe ala otu awụleji ọsọ gị kpee ilu kpe ala ma ọ gị ka anyị lega anya ya na-eme n'igbo oge ime otu awụleji ime igbo oge gị onweghị ihe na-eme. Ọya ha m si ma ekwuo na aka ịta ụmụnne. Ana m asị ya dịrị unu na mma. Onye hụ nwanne ya ya kwere ukwu, onye kwutọla nwanne ya. Ikwu ka mgbe ụfọ onye ama bara ga-emechi ọnụ n'ihi onye ama n'ụsị onye iro gị n'ụsị nwunye gị amụọna ya eje kwuo ya sị nwunye gị amụọna ka ọ dịrị gị n'echiche. Ọ ndụmọdụ ka m na-enye ụmụ Igbo. Ana m agwakwana unu na m kacha unu amaghị mba o. Ana m ekwu na m kacha unu agụrụ oke akwụkwọ ụgha
mmakwanụ iti bọrịbọdị ka mgbajiele otu ha na-eji sineti mbụ ya bịafe egwu na ụka erughị m eru kama ọwụ na ndị dimkpa anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ ndị dimkpa anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ ndị dimkpa ọrụ ndị dimkpa wee hụ na agaghị ikwu ngwa ngwa ịhụ na obodo dịrị ji. Biko onye ọbụla hụ nwanne ya n'anya na ọnọdụ anyị nọ taa ka ewefu ihere a ndị a chọrọ iweta nye ụmụ Igbo n'ebe niile dị iche iche. Rụchiwe na ọrụ ike ebe ọbụla unu nọ na anụ na ka ịka nke kwere na iwu obodo ebe unu nọ ugwu ndị obodo si unu mee na otu unu mee ya biko n'ihi ka anyị chikwu ya kwanyite anyị saa iwu ndị maara ahụ ndewone ya dụrụ unu na mma. Na-atụfughị mgbe ha ga-emekpọbata nwanne anyị nwoke iwe were unu biko ha ga-emekpọbata otu nwanne anyị nwoke ukwu onye Igbo ka ọ gwa anyị okwuru anyị site n'egwu ọgụgụ otu egwu dị mkpa ka anyị na-aghaghị ishili ọnụ ya anụ. Ma tutu nke ana m asị ya dụrụ unu na mma. Unu ahụ na-asọ ọfala ọnwa 6 taa anyị akụla ahụekere esi were rice. Biko unu saa anyị ọnụ mmiri onye tikwela akala ahụ ọjọọ. Akwụkwọ nsọ si ezi omume na-ebuli mba ajọ omume wu ihe ọjọọ nye obodo. Biko na ihe ọbụla unu na-eme anyị unu saa na anya mmiri eme ya n'ụdị ọ dị mma. Enyere gị kọntraktị nwanne rụọ ya n'ụdị o kwesịrị. Ọ bụrụ na onye adọgharị azụ ga arụrụ onye ụgawa otu mgbe anyị na-arụ ọrụ enwere ndị wụ ngwa onye na-arụ ọrụ bịara ha atụgharị otu eji arụ ya agwaghị weta aja 3 were rụọ ọrụ ga-eje weta ngwa onye ahụ ịnụ ya ga-eweta 3 onye ahụ tụgharị azụ ga-ewere otu wee ga-eje wụsa. Nwanne ha ịkụwa onwe gị n'ala ịmara otu ahụ eji kwuo ya mee ya dịrị gị mma. Ịla ala mmụọ Chineke na-eso gị. Moto kụọ vum ga-agafere ịla alafe gaa hụ na moto anwụọ n'ebe ahụ isi gbafee. Otu a otu ọ dị n'ihi gịrị aka gị niile dị ọcha ọcha. Biko arịrịọ ha m na-arịọ ndị Igbo ya dụrụ unu na mma. Nna jichie na ike Chineke anụ n'ekpere anyị. Jehova nọnyere anyị ọ gakwa nọnyere anyị ruo ebighị ebi. Ana m asị ya dụrụ unu na mma n'ụtụtụ dịrị unu na mma n'ehihie. Udo dịrị unu nna n'ime ọnwa 6 fọrọ afọ gị dịrị anyị mma. Ndị chọrọ ọrụ gị chọrọ gbachie mbọ ike elelile onwe gị anya ka ele amaghị jụ ese solo otu esi eme ya n'eze were awa awụkwa nna osu imi awụkwa nna onye osu imi nwanne awụkwa nna onye osu imi eleghị anya ije su nwanne gị nwoke imi isi ya nara apịrị ike oke gị. Biko onye ọbụla wefa n'aka onwe na-efe ya dụrụ unu na mma. Ọzọ tutu m akpọchie taa aghaghị m kpọtụ otu nwanne anyị nwoke onye Igbo na-adị mma n'ọnụ na egwu ọ na-agụ ka o nwee ike nye anyị otu egwu tutu anyị emechie n'ihi onye ara sọ dị ya nga tikwere nkwa ya chọrọ iji gbalịsie ahịa. Onye aha adịghị onye ọzọ wụ nwanne anyị nwoke Dr. Sir Nworio go. Ọwụ tọdị otu a ka ọ dị ụmụnne onye ọbụla ugwu a very special thing ụmụnne m. Otu a ka ọ dị Dr. Sir Nworio karịsịa. Let's go.
otu a ka ọ dị otu a ka ọ dị of course Mugume, mama enye mugu ya, onye ọ na-enye mugu ya, aga m enye ya nke ya enye. Ọ gịnị na-afịa? Achụ ụwa n'ụwa onye ma achụ ụwa n'ụwa onye ma moja dịrị ya n'ụwa ma n'inye m ugwu ka emo n'ụwa agakwa m enye gị nke ga-enye n'ụwa chai ọ gịnị na-afịa? All otu a ka ọ dị doctors and warrior carry go. Ee onye a nwanne anyị let doctors and warrior na ndị otu egwu ya ahị na-emechiri anyị mmemme nke ukwu oke taa. Ana m asị ya dịrịnụ na mma n'ụtụtụ, dịrịnụ mma n'ehihie, dịrịnụ mma n'abalị. Hụ ọjọọ agaghị eme unu na anụna adịghị hụ egete unu nga ọjọọ unu kpama ọ ga-aha vroom vital battery ọhụ ọ ga-awụ na anụna udo dịrị na ụmụnne. Ọ gịnị na-eme? Na ndụ na-agụye n'ụwa ogbu mmadụ ndụ na-agụle n'ụwa. Oh, what is this? Ugwu kemo n'ụwa ma n'ụwa. Ọ gịnị na-afịa? Chai pramapra chai all who will do this and warrior may your soul rest in peace. Chai I don't know as I want to mortgage Mazin and the Calo for now. Oya Wulu, the only crying voice in the wilderness. Unanuna, Adrunuma. Anya could you try what I carry? A woman of Lachi doing on a Cheshire Mendi. Otua had a gade. Let's go. Jimunkonia, NOY. Jimunkonia, bow, NOY. Nobody. Enye mugume aga menye ya nke ya kwamtu ai enowai junga male enowale chai machu nem onye nwere mmadụ ka onye nwere ego onye machu nem enowai. Biko ụmụnne anyị a ivu ikpeghe biko vufawani ikpeghe meni ka ọchị dị ụmụ Biafra n'ọnụ. Chai ọwụ gịrị na-eme kwekọ tọbụ gịrị. Oh anyway onye m bịara nga ya ọwụ mmachi nsi ya dufuru mụ ọmachi n'ihi na enwe onye na-amaghị ụzọ chi gaa n'ụwa manụ bụ ọgwụkwa n'ụwa hey mụ kwọrịọ ya dịrị gị mma nwoke ukwu. Ya dịrịnụ mma, ya dịrịnụ mma, ya dịrịnụ mma ụmụ Igbo m, ya dịrịnụ mma nna ya ụmụ Biafra, ya dịrịnụ mma. Unu anụna Moses ọnwụ ha gwara nne ya ehere na-aṅụ na ị na-erile ewukwaghị onye Ijipt
Oh, we can you no na. Yes, so. Kwankwenkwe, ugwao kwankwenkwe, ugwao kwankwenkwe, awanya mo anibeya. Ugwao kwankwenkwe, ugwao kwankwenkwe, ugwao kwankwenkwe, awanya mo anibeya. Amenye nke genye o. Hi. Of course. Only our Dr. Sam Warrior. Otu akode. Ugwao kwankwenkwe, ugwao kwankwenkwe, awanya mo aibeya. Ugwao kwankwenkwe, ugwao kwankwenkwe, ugwao kwankwenkwe, awanya mo aibeya. Ugumo eno wai. Amenye nke genye o eno wai. Enye ya nke ya. Nwanne m enye m ugumo. Aga m enye ya nke ya. Ke ya o kwankwenkwe nwanya mo ibe ya. Eno wai. Ubu no mai eno wai. Oh. Nwanne nwoke Sam Warrior asị nkewe lugu adịghị ebe m na-aga taa Chineke elekwe onye nwoke agburu gị chai nwanne m nwoke ka ewukpọ chike gara m n'ihu enụwa ka m na nke ya enụwa ọka nke maka na nke ya ọhụ ọtụtụ ndị na-eme ihe hafụ ka ihe kwuwe ka onye ọzọ kwọrị ịhụchara iwukwe man of vision ịhụchara ihe ndị a before ịhụ mkpa ka ihe ha kawa ka gị Rakpo ya nka o enụwa jolly nwanyị hoji mama o ụmụnne m ya dụrụ ma ngwane ka ọ dị ọkụkọ si ala kpuru ụra awụghị na chi ejie afọ ejuli ya kama ọ na chi ejiele taa abụghị ka eche bụ ya dụrụ mma n'ụtụtụ dụrụ mma n'ehihie dụrụ mma n'abalị otu ọha anyị n'ọnụ nke taa biko
agatu kwelote agami kwelote ị na-aga chekwa ụlọ ị na-anọkwa chekwa ụlọ ị na-anọkwa chekwa ihe agami kwelote ọkụkọ ọkpọ nwa anakwaghị anọfa ọ naghị anọta aka na mba ịnụ na isi Igbo weze ebe ọbụla anyị nọ otu a otu ọ ga-adịru mgbe ebighị ebi edeli ya na ọ ga-adị ya ya dịrị gị mma nna ekwela ka eleli ya gị anya ọhụrụ Timoti mme ya gwara ya Timoti nne ya gwara sị ekwekwele ka eleli ya nwata ewugịrị anya ya dịrị gị mma ụmụ Igbo ebe ọbụla unu nọ ya dịrị unu mma mana ka ịka nke bụ na-asụ n'Igbo na-eji n'Igbo eri nri na-akpagharị n'Igbo sụwa n'Igbo Igbo wu heavy unu anụ na Igbo wu kpọchịkị mee ka mara si onye Igbo ha ọwụ nwa afọ Mbaise obodo ukwu were ya biri nye nna na nke ya were ya biri ọkwa ọwa aka ọrụ ma ka m jebi ikwe ọlụ Chineke nyere m n'ụwa ya ka m jebi ikwe egwu bụ aka ọrụ m n'ụwa ya egwu bụkwa n'ọlụ nke m n'ụwa ya egwu bụkwa ọlụ nke m anyị n'ụwa ya chai ụmụnne ịgwa gị eziokwu otu o ji atọwa m ga obi atọkala m dịka nwunye onye ohi asị na ọ ga-ekwe ma agara m achọ ka menunu na-anọ ọtụtụ oge niile obi atọkala m dịka nwunye onye ohi Chineke lekwe ma ọ bụla menunu nọ obiọma na-akpa m ga-ede ukwuu ọ na-agụ m nnọọ menunu nọ nwaanyị na-akọrị na-ekwuri mana unu amanụrị na nna ọkụkọ ha fụchọke ya mana ihe o ji azụ ụmụ ya ọya uhu o ji dị mkpa na anyị gani je chọọ ihe ejenye ụmụntakịrị na anụna ya duru unu mma nna ya jisie n'ike ọfọla afọ ọnwa isii afọ ka agwụ n'ime afọ ọnwa isii nwa ọfọrọ ada onye n'ime unu ga-enwere unu anụna ya anyị ga-edịcha ndụ nna ihe niile unu mere ga-agala ihu ọ ga-adịrị unu mma ntawa abalị mbụ n'ime ọnwa isii Chineke agọziela unu na anụna chi nga agawa unu ga-ahụ aka ọrụ Chineke n'ebe unu nọ ya dịrị unu na mma nna ana m asị chi nga agbuo gawa nke dịrị unu ka ọ dị otu a n'ụbọchị taa ụbọchị nta ka anyị chọ na were nchi udo dịrị na ụmụnne. Ciao, I love you.